a bịara n'ụlọ ụka onye ọcha bịara n'ala Igbo wee chọwa ndị na-anụ oyibo wee kpọta ofu onye na-azụ ahịa na Peterson na Nzokesi wee chee na ọ na-anụ oyibo onye ọcha sụọ sọsọ n'ụlọ ụka ya sụọ otu ibe afọ ụkọchukwu na-ekwu ka ọ na-ekwulere ya ọsị unu dobe n'ụzọ nke osepụlụ ọbụla ọtọ onye ọcha sụọ hụrụ onye ọcha otu okwu ahụ ka ọ nọ na-ekwu aka anyị n'ife ọ na-efe na isi niile ọ na-eme ọ bụ ka otu okwu ahụ ọ na-ekpolele dobe n'ụzọ nke osepụlụ ọbụla ọtọ onye na-edozi motobasikụl sị ụlọ ọma ihe fọkụnaiza ya pọmpụ ya na ya sị everybody important, everybody important, everybody important. Ike dị n'akpa ka obu ji egbu agwọ.